ndị ọma anya lọghachila azụ n'obere ezumike ahụ anyị gara ọ ka bụkwa akụkọ ụwa bụkwa nke na-abịara unu site n'isi mbido telivishọn maka akụkọ a na akụkọ ndị ọzọ n'uju ị nwere ike isonyere anyị n'igwe nzirịta ozi ọlọrọ ọhụrụ anyị dị iche iche na Facebook, Twitter na Instagram @isi mbido telivishọn. Ị nwekwara ike gaa na webụsaịtị anyị ebe ahụ ka ihe emume anyị niile juru eju ma bara e nwere akara ekwentị nọ n'ihe onyonyo gị e nwere ozi ọbụla ị chọrọ izipụrụ anyị kpọọ anyị ga-aza gị ozugbo na-egbughị oge. N'ihi ọrịa coronavirus achụsala otu di na nwunye na-agba akwụkwọ na steeti Cross River. Akụkọ a ka Ikechukwu Edom ga-ewetara unu n'uju ya. Ndị ngalaba gọọmenti Cross River steeti na-ahụ maka ihiwe iwu gbasara coronavirus achụsala ndị na-eme emume alụmdi na nwanyị na steeti ahụ. Onye isi ndị gọọmenti na-ahụ maka ndị mmadụ irube isi n'iwu mmachi bụ Portrait Peterson kwuru na ha na-eme ngagharị oge ha hụrụ igwe mmadụ ruru 300 ebe ha gbakọrọ na-eme emume agbamakwụkwọ. O kwuru na ha jidere onye ụkọchukwu ụlọụka ahụ ma sịkwa na ndị ụlọụka ahụ kụrụ otu onye ụlọọrụ ha ihe. Otu onye na Twitter kwuru sị na ndị a ga-eme honeymoon ha na kirikiri maka na ha adụsaghị iwu gọọmenti tinyere. N'otu aka ahụ, minista na-ahụ maka njem ụgbọelu bụ Hadi Sirika ekwupụtala iwe ya maka ụgbọelu Flair Aviation nke mba Britain si daa iwu gọọmenti hiwere maka ịmachi ọrịa coronavirus. Sirika kọwara na gọọmenti Naịjirịa na ụlọ ọrụ Flair Aviation nwere nkwekọrịta ibubata naanị enyemaka coronavirus kama ha dara iwu a were bido nawa ego ibubata ndị nke ha. Nke a mere ka gọọmenti jide otu onye ụgbọala ha nke dara iwu a. Sirika kwuru na a ga-agba ha ajụjụ ọnụ ma kwụọ ha ụgwọ ha mere. N'otu ụka ahụ, a natakwara ozi na mmadụ 3 ndị Naịjirịa si Dubai akpọbatara na nso a butere ya bụ ọrịa coronavirus ka emechara ha nyocha maka ya bụ ọrịa. Kọmishọna ahụike nke Lagos steeti bụ Ọkammụta Akin Abayomi depụtara nke a n'akara Twitter ya na-ekwu na agwakwala ha ma kpọga ha ebe ha ga-anata ọgwụgwọ ma chetakwa na kemgbe ọnwa gara aga na ọnwa a obodo anyị bụ Naịjirịa na-akpọlata ụmụafọ anyị n'obodo a. Aha m bụ Edom Ikechukwu. Dịka ọrịa coronavirus na-akpa ike n'ụwa niile taa, mba Madagascar enwebeghị onye nwụrụ site n'ọrịa, mana nke a gbanwere n'ụbọchị Satọde abalị 16 nke ọnwa a dịka otu nwoke gbara afọ 57 bụkwa onye na-arụ n'otu ụlọ ọgwụ tụfuru ndụ ya n'ihi ọrịa. Ha kwuru na onye ahụ nwụrụ anwụ na-arabu ọrịa shuga na ọrịa ọbara mgbali elu tupu ya ebute ọrịa coronavirus bụkwa nke gburu ya. Anyị ga-echeta na onye isi ala mba ahụ bụ Andry Rajoelina ekwuola na ebunyere mba dị iche iche ọgwụ a esi na mgbọrọgwụ na mkpa akwụkwọ mepụta bụkwa nke o kwuru na-agwọ ọrịa coronavirus. Anyị ga-echeta na ngalaba na-ahụ maka ahụike mba ụwa bụ World Health Organization WHO n'aha mkpirisi adọla ndị mmadụ aka na ntị gbasara ịṅụ ọgwụ a bụkwa nke a na-enyochabeghị mara ma ọ ga-ere n'ahụ mmadụ ọkachasị iji ya agwọ coronavirus. Ka ọ dị ugbu a, mmadụ dị 304 ebutela ọrịa coronavirus na mba ahụ. N'aka nke ọzọ, onye ambasadọ nke mba China na Israel bụ Du Wei anwụọla. A chọpụtara ozu ya n'ebe o bi n'otu mpaghara dị na Tel Aviv n'ụbọchị Sọnde ka ndị uwe ojii kwuru. Onye ambasadọ a bidoro ọrụ na mba Israel n'ọnwa Febrụwarị nke afọ ka a hụrụ ozu ya n'ebe o bi ka onye na-ekwuchitere ọnụ bụ Mickey Rosenfield kwuru ma tinyekwa na ndị uwe ojii na-enyocha maka ọnwụ ya. Nwunye onye ambasadọ a na nwa ya nwoke esoghị ya nọrọ na mba Israel. Maazị Du bụ onye gbara afọ 57 arụbuola ọrụ dịka onye ambasadọ na mba Ukraine dịka ihe ahụrụ banyere ya n'igwe nzirịta ozi webụsaịtị si kwuo. Otu akwụkwọ nyeburu ozi na otu onye ọrụ hụrụ ozi Du n'elu akwa ya mana o gosighị ihe ọbụla gosiri mmerụ ahụ maọbụ mwakpo. Ndị ahụike gbata kwuru na nwa amadi mba China nwụrụ site n'obi mkpọchi. Ndị otu Socio-Economic Rights and Accountability Project (SERAP) agwala onye isi ala bụ Muhammadu Buhari ka ọ machie ịzụrụ ndị ọchịchị ụgbọala ọbụladị ndị minista ya tutu ruo mgbe ọchịchị ya ga-abịa na njedebe. Nke a ka ha kwupụtara site n'akwụkwọ ha degara onye isi ala bụ ebe ha gwara ya ka ọ gbasoro nzụzụ ụkwụ nke mba Namibia site n'inye iwu ka a machie ịzụ ụgbọala ọhụrụ n'ebe onye isi ala nakwa ndị minista ya nọ tutu ruo mgbe ọchịchị ya ga-abịa na njedebe nke bụ n'ọnwa Mee
2023. Ego a ga-enweta site na nke a ga-enye aka iji chụọ ọrịa coronavirus ọsọ nakwa mmachi amachiri ebe niile n'ala anyị ka otu a kwuru. Serap rịọkwara onye isi ala ka ọ kwado ndị ụlọ nzukọ omeiwu ala anyị nakwa ndị gọvanọ ka ha mechie ịzụ ụgbọala ọhụrụ ma were ego a ga-enweta na nke a kwụọ ụgwọ nwa ndị ọrụ nakwa ụgwọ nwa ndị lara ezumike nka. Anyị ga-echeta na onye isi ala mba Namibia n'izuụka gara aga nyere iwu mmachi afọ 5 ịzụrụ ndị ọchịchị ọkwa ha dị elu na ndị ọzọ na-arụ gọọmenti ọrụ ụgbọala ọhụrụ iji mee ka mba ahụ were ego ahụ tinye n'iji chụọ ọrịa coronavirus ọsọ. Dịka ozi anyị nwetara si kwuo, iwu onye isi ala mba Namibia nyere ga-eme ka mba ahụ nweta ego dị nde $10. Ụfọdụ ihe ndị edere n'akwụkwọ ozi ahụ kwuru sị ọrịa coronavirus kwesịrị ime ka uche ndị ọchịchị ọkwa ha dị elu na ndị ndọrọndọrọ ọchịchị gosi ihe ha ṅụrụ bụ nke bụ ibu ụzọ tinye n'ọrụ ihe ọbụla metụtara ọha mmadụ. Dịka enyeferela ihe banyere ego ala anyị n'aka, ọchịchị gị, ndị omeiwu na ndị gọvanọ bụ ndị ala anyị ka ha na-agara ozi maka ka esi emefu ya bụ ego. Ka esi emefu ego ọha bụ nke ndị mmadụ kwesịrị inwe nkwenye na ya. Ọ bụ ọrụ dịịrị onye ọbụla na-arụrụ ọha obodo ọrụ ịgba mbọ hụ na o chekwara uche ndị mmadụ, ọkachasị ka o si metụta imefu ego. Inye mmachi ụgbọala ọhụrụ n'ebe onye isi ala nọ, ndị minista na ịgba ndị ụlọ nzukọ omeiwu na ndị gọvanọ ume ka ha mee otu ihe ahụ ga-echekwa ihe banyere ndị mmadụ ma belata ego eji achị ọchịchị. Ịgbasoro ọmụmatụ nke mba Namibia ga-egosi na ego ọha obodo ga-abara ndị mmadụ uru ma emefuo ya, kama ọ bụghị naanị maka uru nke gọọmenti maọbụ uru nke ndị nọ n'ọkwa ọchịchị. Serap na-arịọ gị ka iche banyere ịmachi ego a na-etinye n'igwe na-enye ọkụ nke onye isi ala ma gbubilata ego ndị a na-etinye n'ebe ngo ndị eji achụ ụlọ mmadụ, ego ndị eji atụ ndụ mmanụ, ego ndị eji akwụ ndị na-esi nri nakwa ego ndị eji aza akụrụngwa ndị eji achọ ebe a na-esi nri mma nakwa ihe ndị ọzọ. Aka chịburu steeti Anambra n'oge gara aga bụ Peter Obi na otu onye ndu PDP ama nke ọma na steeti ahụ bụ Maazị Godwin Maduka nakwa ndị PDP ndị ọzọ na steeti ahụ enyela onyinye ego buru ibu maka iji chụọ ọrịa coronavirus ọsọ ukweru ala na steeti ahụ. Ego a ha nyere bụ nke dị nde naira 25 ka a ga-eji nyere ndị Anambra aka ma ọ bụrụ na agbapecha ebe niile na steeti ahụ bụ nke ọrịa coronavirus butere. N'ozi nke onye isi oche pati a na steeti ahụ bụ Ichie Ndubisi Nwaọbụ bụkwa nke Odoziakụ Chidi onye Melukwe na Barrister Okoli Akịrịka bụ onye odeakwụkwọ na ndị otu PDP Palliative Committee kwuru na ọ bụ ihe dị mkpa ikele ndị Anambra maka ịbụ ndị na-edowe iwu na ntụziaka nke ọchịchị etiti nyere maka ọrịa coronavirus. Ozi a kwuru sị, ndị Anambra, anyị bụ ndị ezinụlọ PDP nke steeti Anambra na-ekele unu maka idowe iwu niile ọchịchị etiti na nke steeti nyere maka ịlụso ọrịa coronavirus agha. Anyị na-ekele ndị niile nọ n'ọgba agha, ndị ọrụ ahụike bụ ndị nọ n'ihu agha. Anyị na-erukwa uju ndị niile tụfurula ndụ ha site n'ọrịa. Mwute anyị na-agara ezinụlọ ha nakwa ndị ha hụrụ n'anya. Ka Chineke kasie ma gbaa unu niile ume. Anyị na-ekelekwa ọchịchị etiti na gọọmenti steeti Anambra na mbọ ha niile n'oge a. Anyị na-ekelekwa ndị otu pati PDP na steeti ahụ, ndị omeiwu na ndị niile ọrụ na-eru n'okwu na ndị Anambra niile nọ n'ime obodo dị iche iche bụ ndị na-agbanyeghị ihe isi ike dị ugbu a agbaala mbọ ahụrụ anya ibelata ihe isi ike bụ nke ndị mmadụ na-agabiga n'ime ime obodo dị iche iche na steeti Anambra. Ha gara n'ihu kwuo sị, dịka ọrịa coronavirus dị ugbu a, anyị kwesịrị ịrụkọ ọrụ ọnụ dịka otu ezinụlọ maka na enweghị onye ọrịa asọ. Ọ na-emetụta onye ọbụla. Nke a mere na anyị niile ga-alụso ya agha dịka otu ezinụlọ. Dịka akwụsịtụrụ mmachi na steeti ahụ, ndị otu ezinụlọ PDP na steeti ahụ ma ahụhụ ndị na-enweghị ka ọha ha n'etiti anyị na-agabiga. Dịka anyị ma na ọchịchị etiti na gọọmenti Anambra emeela ọtụtụ ihe iji nyere ndị mmadụ aka ka ha bido ndụ ọzọ. Anyị ndị nọ na Anambra PDP were ya dịka ihe dị mkpa ibilite ma nyere ndị nke anyị aka, ọkachasị
ndị na-enwe ka ọha ha iji bidokwa ndụ ọzọ. Ya mere anyị ji enye ego dị 100 nde naira, nde naira 25 maka nke a. Ha rịọrọ ọchịchị etiti na gọọmenti Anambra ka ha wepụtara ha ohere na Nnamdi Azikiwe University Teaching Hospital Nnewi, Chukwuemeka Odumegwu Ojukwu University Teaching Hospital Ọka, maọbụ n'ụlọ ọgwụ ọbụla ndị nọ na steeti ahụ bụkwa nke ndị ụka Katọlik nyere ọchịchị etiti iji rụọ ebe ha ga-eme nnyocha bụ ịgba maka nke a. Ndị otu kọmitii a kelee ndị niile nyere onyinye ego a maka afọ ọma ha. Mmadụ dị 338 ọhụrụ ebutela ọrịa coronavirus n'ala anyị. Nke a bụ dịka ndị Nigeria Center for Disease Control NCDC si kwuo. Na steeti Lagos, mmadụ dị 177 ọhụrụ ebutela ya bụ ọrịa. Kano, mmadụ 64, FCT mmadụ 21, Rivers mmadụ 16, Plateau mmadụ 14, Oyo mmadụ 11, Katsina mmadụ 9, Jigawa mmadụ 4, Kaduna mmadụ 4, Abia mmadụ 3, Bauchi mmadụ 3, Borno mmadụ 3, Gombe mmadụ 2, Akwa Ibom mmadụ 2, Delta mmadụ 2, n'ebe steeti Ondo, Kebbi na Sokoto nwere naanị otu onye. Abịa n'ala anyị bụ Nigeria taa, ndị buterela ọrịa dị 5,959 n'ọnụọgụgụ. Mmadụ dị 1,594 agbakela ma lakwa n'ụlọ ha dị iche iche, n'ebe mmadụ dị 182 atụfuola ndụ ha site n'ọrịa. Igbo ndị ọma, unu emeela maka isonyere m n'akụkọ ụwa nke abalị a, bụkwa nke bịara unu site n'isi mbido telivishọn. Aha m bụ Nwaada Chika Iro, ọ bụ m wetara unu akụkọ ụwa nke abalị a. Onye ahụrụ taa biko sị ka ahụkwa ya echi. Ndewonu.